highlifeng.com. Dalo because why I forget why only Bumotuta. Cake I even came a cake or the Gnaya. Yes, all them very, very happy. I know where they are very happy. So, Igawa Yebu, Yeruma, Irubaka, Igekuna, Igawa and Memage when it and Naibu. What are the importance of this occasion? Mama, all the man, I like him, yes, yeah. We are a medal. What I will be there, very, very happy. I tell you, no open at the happy case. So, good morning. Because why are you able? I say I like a Frederick I'm going to states. Get the local government area. He better be metata. I don't know.
I guess go no waka na Igbo si ade Igbo ama nnakwa na ana Igbo ama na na Igbo bụ ndị Igbo ịma na Igbo bịara abịa Igbo bụ ndị Igbo ekwudosiri ike n'ihe anyị na-eme so ị na-achịkwa na ihe nke metata ya ka anyị merie agawa ọ bụrụ ya anyị ga-eme ofu a ga-emeri agawa na ndị nna nna anyị abidoro ugbo megogawa ọbọzụ n'aka anyị ka ọ ga-anọ ruo so obi dị gị mma na mmemme nke tata obi atọkarịsịa m ọzọ ndị ọcha na-aghọgbu ya mmogbu ka adịbịa ugbu anyị ama nnakwa na obi na-atọ m nso obi jupụtara m nwere ọ dị m mma sie daalụ Mali Igbo Festival. Watch out, Mali Igbo Festival. Ị ga-apịa ya na Mali Igbo Festival. Watch out, Mali Igbo Festival. Watch out, Mali Igbo Festival. Emisikoni ya biko, ọ ga-adịkwa egwu. Coming December 27 to 20. Ọ ga-adịkwa egwu.